Ọtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-akpọ alụ. A sị nka chi taata bụ afọ fọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo nara obodo, onye chụba anyị ya daa, kakaka ya ama anyị, jijiji ya ama anyị. A sị m onye fụ anyị lụta nwa ya nwụrụ anwụ ọzọ ya nwụ. A sị m na aka ọbụla na-ama nzu ama na-atụ unyi. A sị na anyị ga-azụ ka afịa, ya ma na ka afịa. Onye gwọrọ anyị ọgwụ ya sa na ọnụ sacha n'ọnụ ya nwụrụ. A sị m onye si na akwa ya ma acha mpama ya bara nke ya. Onye sikwazi na ihe anyị na-eme ama enwe isi, were isi onye a tinye ka ihe anyị na-eme nwe isi. Ise, abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwazi onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple Oraifite. Anyị na-agba afa miri emi, maka na anyị believe na afa abụgoro mbụ na mbụ n'ọnya ka a kpọrọ spiritual lab. Ọnya ka a ga-esi wee mata ebe ihe mmiri si baa n'opi ụgbọgụrụ, maka na amata ha na ebe mmiri si baa n'otu opi ụgbọgụrụ na ihe na-enye gị nsogbu, solution ihe adịghị ise. Maka na ekwuru m, ụfọdụ ndị mmadụ na-afụta ndị mmiri na-asị na ndị mmiri na-eme ha nka na-eme ha nka, si ya na maka na ha bụ ofeke, na ha mara anyị ya. Maka na those entities of powers, ọ bụrụ na na-agbachala afọ akpata ndị na-enye gị nsogbu, o nwere ka ị ga-esi yọọ ha biko. Honestly, ha ma na ijiri ego ihe eji mere ihe dị n'ụzọ gị, iwere ile ọma. Ndị Igbo na-atụ ilu si na ile ọma ka ejina ji aga n'okwu. Onye unu ijiri ego, ndị gị na ha so ma na ijiri ego, mana ọ mgbe ijiri ego weta aghụghọ na-eme ha ka ị mara nụ iweta ihe aghụghọ, ha na-emekwo gị ihe aghụghọ. Ịghọtara ya? Ihe enyi maka ya bịa n'ụbọchị taata ka nkọwa echi bụ Nkwọ ka anyị ga-eme consecration the second temple na Ugochi tubelu Odinana temple Oraifite. Echi ka ọ ga-eme. Wee na-akọwa, ị nwere ike isonye na ya bụ mmemme, solitekwa uru na ya. Ọ bụrụ na ị bụ onye a na-achụ ọchụchụ, maọbụ mmadụ a na-anyara gị isi na ya ga-egbu gị na ya ga-abọ gị, mana o nwere ihe i mere ya, and ị bụrụ onye na-agwọ ọgwụ, ị bụrụkwa onye na-ewe nke mmadụ, na-akpọrọ nwunye mmadụ, ebezina na mmụọ ji alụ ọrụ n'Ugochi tubelu Odinana temple na-apịawa ndị amoosu azụ, na-agba ọgụ ndị enwere onye ga-agbara ha ọgụ, na-agba ọgụ ndị a na-emewu emewu. Ya bụ mmụọ ka anyị ga-akọnsekreti taa, echi bụ Nkwọ na Ugochi tubelu Odinana temple. Anyị nwekwaziri ihe a ga-eri wee ṅụọ n'ebe ọ dị ukwuu. Ọ bụrụ na ị nọ na Anambra steeti, o nwere ihe ga-eji gị na ị ga-abịawu maka na ị nọ nso. Ọ gwara ndị ga-esi abịa wee bịa, ndị ga-esi ebe dị iche iche. Ọ bụrụ na ị chọrọ ịbịa, emechi ise ndịere m ozi n'akara WhatsApp m ka ndị direction etu ị ga-esi wee bịa. Ọ bụrụkwa na ị ma abịawu niile ebe tara aka, maọbụ n'ịnọ mba ofesi, ọtụtụ ndị mmadụ, ma ndị nọ US, ma ndị nọ ebe dị iche, ma na Nigeria too, ndị enwere ike ịbịawu. Enwetago ma ndị si South Africa, onye na-akwụ ya ụgwọ ihe ama abịawu, mana ihe mere n'ọbụ si gboro mmụọ anụ gụọrọ ya ọfọ ndụ. Ị nwekwaziri ike ime na ọfụ na ọ bụrụ na igbu onye na-ebetara aka na ịma abịawu. Ị nwere ike isi gboro mmụọ ebu, ma ọ si gboro mmụọ ihe ọbụla ị nwere ike imewu. Ọ bụrụ na mgbe ọ nwụrụ iji bata Naijiria, ị bịanụ zọọ ụkwụ na the temple ka ikuku arụsị kusa gị. Ị bụrụ onye a na-achụ ọchụchụ ma na mmadụ na-anara gị ana gị, ibezina, mana ihe ị ga-adị sure, ihe mmụọ na-asụ, ọdịnala na-asụ nsọ, ịbụ na onye na-eji agwọrọ mmadụ ọgwụ ka igbuo mmadụ. Ma ihe wee gwa ọgwụ igbu mmadụ, Ifeanyị ekechie gị, Ifeanyị na ị ga-anwụ ọnwụ ike, Ifeanyị ọnya ọgwụ.
n'ikpere ekpere wee si back to sender o metara buru abụrụ onye abụ na ịgwọrọ ọgwụ. Ịghọtara ya? Nke ọzọ ị ga-ezekwu ịkpọrọ nwunye mmadụ ọ jọrọ alụ n'ọdịnala Igbo. Ọ na-ebute alụ n'ụzọ mmadụ. Then mana o nwere ihe i mere mmadụ na-eme gị na o nwere ihe ị ga-emegwu, bịa kụọ alụsị a mbamba. Akụwago m ụbọchị mbụ wee kọwaa ihe bụ ịkụ mbamba, mana mma akụwakwa ya ọzọ taa, maka na ebe ọ bụ na nkwado ka anyị na-akwado gbasara onye bụ tempụl. Ọ bụrụ na m eposturu vidiyo ya bụ tempụl, a na-eme finishing touches na painting now. Ọ na m eposturu ya later today, mana tomorrow morning na m ga-epostukwu ya mgbe esekwara ya bụ tempụl. Ọ bụrụ na ị bụ onye a na-achụ ọchụchụ na ị nwere ihe ị nwere ike imewu, mmadụ na-achọ ịnara gị oke gị, mmadụ were amoosu na-achụ gị, ibezina na oke alụsị a alụsị na-apịa ndị amoosu azụ, bịa kụọ ya mbamba ka emeri na ka ịkụ ọta kwụsị. Ọgwụgwọ nnọọ nwere ihe na-enye gị nsogbu, ị bịa gwa mmụọ ihe, kọsara mmụọ ihe na-eme gị na nsogbu ị nwere, ka mmụọ jee lụwa ọgụ. Ya bụ n'ụbọchị Mọnde anyị ga-agọrọ ndị mmadụ ọfọ. O nwere ọtụ ndị mmadụ kwụnyere ụgwọ ha ka egbuoro mmụọ anọ. Anyị ga-agọrọ ha ọfọ one by one. Ndị ga-egburu mmụọ anọ anyị ga-egburu ha anụ one by one. Agọchara onye ahụ ọfọ egbuoro mmụọ anụ, gwa ya na ihe onye dị etu a wetara, ka ihe dị etu a wee merie ya. Mgbe ọ nwụrụ onye ahụ bịazi, o nwekwara ike ịbịa na tempụl ka ikuku alụsị tụsị ya, ka ọ wee kwụrụ ka mmadụ si akwụ. Nke a bụ ihe m chọrọ ịkọwa maka nke a. Inwezi ajụjụ jụọ m na WhatsApp. Then ihe ọzọ m chọrọ ịkọwa gbasara mmụọ, ka ịghọta ihe bụ mmụọ. Mmụọ o nwere entities of powers. Akụwagoro gị dịka m na-esi ala ka ịma atụ. Ana m eji ihe mmadụ ma wee na-amara ya atụ ihe ọ na-amara. Ndị ụka ọbịa kọwara gị na-enwere 9 choirs of angels of eziokwu. Ka m bido na nke ahụ. A gwara na enwere angels, nwee cherubim, nwee seraphim, nwee archangels. Ka nwere ihe iji mara ihe ịma wee mara gị atụ. Ha gwara gị na St. Michael bụ the leader of the archangels. Na archangels bụ ndị bụ na-ebu agha warfare. Ha bụ ndị na-eje ọgụ. Ị ghọtara ya? Mana o nwere ndị bụ ọrụ ha bụ ijezi mmadụ ozi ọma, deliver message of good news. Nwee ndị ọ bụ ọrụ ha bụ inye ọmụmụ. Etu a ka esi wee nwee. So before ndị ụka ọbịa abịa n'ọdịnala Igbo, anyị enwebuo narị ihe na-etu anwa. N'ọdịnala Igbo enwere entities of powers dị na-enye nwa, like akwari ọmụmụ ma ọ kpọọ ya ọdụ ọmụmụ. Ya bụ nke na-abụ ndị Igbo, onye chọọ nwa, o jee were ọjị jee gwa ọdụ ọmụmụ si ya biko ya nye ya nwa. Ọ mụọ nwa nwoke, o were oke ọkpa je kenee ya. Ọ mụọ nwaanyị, o were nnekwu wee je kenee ya. Ụbọchị a na-agụ nwa afa. Now enwere entities of powers ndị bụ justice, nwee ndị bụ protector, dị na-egbu ọgụ. Elụtara m o nwere ofu alụsị dị na be anyị a na-agba ụlas. Obodo ụfọdụ na-agbakwa nke ha Amadioha. Hapụ aha akpọrọ na mba na-asụ n'onu n'onu. Hapụkwa aha ndị ụka kpọrọ nke ha. Ndị ụka nwere ike kpọọ nke ha St. Michael, ma ọ kpọkwa ya ndị archangels. Ihe niile ahụ na mba na-asụ n'onu n'onu. Ị ghọtara ya? Ihe dị mkpa na o nwere arụsị ndị bụ ọrụ ha bụ ije ọgụ. Mgbe gburugburu a kọrọ m akụkọ gbasara ụlọ asị be anyị, mgbe ndị invaders mba dị iche iche, mana olden days a na-enwe survival of the fittest. O nwere ike obodo ụfọdụ kpatara na-agwa ndị mmadụ na ndị ọbụla bịara abịa n'obodo ahụ ị nọ amụrụ gị. Yes, ụfọdụ bịara abịa. Ụfọdụ ụgwa ndị a chụpụrụ ebe ha bi ha jee na mba ọzọ. So o nwere mba nwere ike ịnọkọta bịa buo na agha. Ha buo na agha dominate ụnụ, ha nwere ike chụpụ ụnụ bichie n'ebe ụnụ bi. Ụdị ihe a ka ndị agha Abam
na-abịa eme na be anyị. Anyị nwabụ ndị be anyị wee jee wee nwetazie mmụọ be anyị na-eji ọnya bụ ọgụ. Ọrụ mmụọ a bụ protect the town from the invaders. Ụfọdụ ndị ụjọ gbakọrọ ọsọ, mana anyị nwa bụ ndị ụmụ uru damage. Ọnya ka anyị ji wee bichie. Ọ bụrụ na ịma Oraifite ọfụma, anyị nwa bụ ụmụnna bi between Oraifite na Ọzọbụrụ, close to the river. Yes, anyị nwa ndị bichiri elu, maka na mgbe ahụ ndị agha aba m na-abịa, anyị nwa bụ ndị odogwu wee welu arụsị ahụ wee dochie. Arụsị eji wee jee ọgụ mgbe gburugburu. Na hapụzie afọ a, obodo dị iche iche kpọrọ nke ha. Enwekwara nne ogwugwu, the mother, nwee listening ear. Hapụ na ndị ụka ọgbọrọ ya afọ ọbụla. Eze nwaanyị ndị na-eme nke a na-etu ya afa dị iche iche. Hapụ afọ agbọrọ ya. Mana ana m achịkọwa the entities of powers, etu ha si wee nwere hierarchy wee gbago. Wee kọwakwa na nkụzi nke mbụ wee gwa unu na chi onye ụwa mmadụ fall within the rank of angels. Gwa unu na ndị ichie nọ na higher decision making, bụ ndị ụka kpọrọ sense or call them ancestors. Etu a ka enwe hierarchy of powers, but the deities nọ na higher position kwa, because na ha bụ ndị na-ejeru Chukwu na mmadụ ozi. Ịghọtara ya? Ha bụ ndị na-ejeru Chukwu na mmadụ ozi, so ha nọ na decision makers. Ihe ndị nna nna anyị ha mere, for the fact that they understood very well the division of labor in the spiritual realm, they call down on those entities of powers. Example, call down the entities of powers from the region of the archangels. Those entities of powers and all how warfare in the spiritual realm, call them down. Nwa ọgbụgba ndụ ha na ndị nna nna anyị ha, na taa na anyị na-akpọtụ gị, na anyị ga na-akpọ gị aha dị etu a. Example, ụlas. Na ị ga na-echekwa ndị be anyị from aka ndị ọchọngoroko, ndị osochiegbu, ndị na-abịa anara mmadụ ihe wokie. Unu gụsụchara ya ihe unu chọrọ ka ọ na-emere unu. Unu agwazie ya aja unu ga na-achọrọ ya, na ọ na-echekwa unu, na-emere unu ihe ndị a unu yọrọ. Ghọtara ya? Then a man na-emego that deity installed. Etu a ka esi m egbo. So enwere ike ịkọtu entities of powers, any deity from any rank, from those let's say that 9 choirs of angels. He can call down any of them for a particular work. Enwere ndị na-enweta amamihe, nwere ndị bụ the in charge of nka na ụzụ. Enwere nke ị ga-agbakwuru n'ịchọrọ ka a na-eme inspired, inspiration, n'ịchọrọ ka ị na-enwe nghọta miri emi. Ihe ị ga-eme ị na-enwe quiet moment mgbe ọ na-ebịa n'ihu page homage, in all quiet. See her communicate to you to inspire you and tell you what you must do. Enwere ndị nọ behind the ịgba afa. Ebia ọgwaghị ihe ya eme taa na ihe ya eme echi. Mgbe gburugburu enwekwara ndị na-akụ amụma ọdịnala. Mgbe gburugburu mgbe ụka bifo ụka bịa, enwere ndị ya agbapụta ọsị obodo ga-enu ntị na ogwugwu be ha sịrị na ụgani ga-adị na ara na-abịa na mmiri ama ezo ọfụma, na mmiri ga-ezo very late, ma ugbuo kwuo ofu okwu gwa ndị mmadụ ihe ga-eme na ndị ọ ga-echetu ame. Ihe a na-agwaghị m ndị na-ekwu amụma bifo ụka abịa.
enwere ndị na-akụrụ arụsị amụma. So the installation of those deities will follow normal process. Let me give you an example. Maka ndị nwere ike ịda asị na ọ dịrọ possible ma ọ na-doubt ka o si dị possible. Yes, let me give you an example. Ndị ụka ọbịa gwara gị na-enwere ike ịkpọtu divinity. Okay, ha nwere ihe ịmụ ya mara ya. Ha nwere ike ha sịrị na ya akpọtu Jizọs. Ọ bata na achịcha. Agba Blessed Sacrament na ụkọchukwu kwutu okwu, Jizọs abanye na achịcha ahụ, ewere achịcha ahụ jee tinye na mostras jee debe n'ofu ụlọ, ọ bụrụ chapel. Ndị mmadụ eji ebe a na-akọsa mkpa ha, believe na ịkọsa mkpa ha na Chukwu ha na Chukwu nọzi nso, na Chukwu ya egboro ha mkpa ha. Ịghọtara ya? Ebe i believe na-enwere ike ịkpọtu a whole divinity from the divine, the throne of grace. Ebe i believe na-enwere ike ịkpọtu divine from divinity ka ọ bịa biri n'ụdị achịcha, biri n'etiti mmadụ. Ọ bụrụ ebe akpọ chapel, ndị mmadụ je na-akọsara ya mkpa ha ka ndị mmadụ wee nọrọ ha nso site n'okwu onye na-agba ụkọ kwuru. Kedu ka o si dị gị na ọ dị impossible ịkpọtu ndị anjelu nke Chukwu, ndị na-ejere Chukwu na mmadụ ozi, the entities of powers nọ na enwe spiritual hierarchy. Now ka egosizie ego na ọ dị very difficult ịkpọku the principalities and powers down, wee nwee ọgbụgba ndụ ha na mmadụ na mmemme nke a ngwa meere m nke a. During the time of Israelites, enwere ihe a na-akpọ igbe ọgbụgba ndụ, ihe box, ọ dị na box. Mgbe ahụ ha wee gbaa ọgbụgba ndụ ha na Chukwu okike abịa wee sị ha na ọ bụrụ na unu debe iwu n'ime iwu ọgbụgba ndụ anwa, the 10 commandments dị n'ime ya. Gịnị bụ 10 commandments? Bụ ọdịnala. 10 commandments bụ ọdịnala. Maka 10 commandments ga-enye na nwunye mmadụ anya, tọkọles of ịkpọrọ ya je dị na ya, ga-egbu na mmadụ. Yọta na-ekwu ụmụ iwu niile abụ ihe dị n'ime igbe ọgbụgba ndụ anwa. So na ihe dị na ya bụ ịkpọtuo mmụọ, unu enwe ọgbụgba ndụ na ihe unu ya eme na ihe unu ama eme na nke unu ga na-eme. Example, mmụọ anyị ji alụ ọrụ n'Ugochi tụpụrụ ọdịnala temple, eche ịkụ ya mbamba, ị nwere nsọ ị ga na-asọ, and nsọ a ị ga-asọ bụ 2 cardinal points ka m ma agwa gị. Now bụ isi afro kwawa ogbu, zere nwunye mmadụ, zere ịgwọrọ mmadụ ọgwụ. Mana onye ọbụla sịrị na ọgụ ọbịa duru nwunye gị nyere arụsị achụbụ ya, maka na ihe iji tụrụ mmadụ ka a ga-eji wee tụrụ gị. Ebe ọ bụla ị na-ejekwu nwunye mmadụ, onye ọ na-ejekwuru nwunye nke gị enwe showdown. Ịghọtara ya? Then ịma gwọrọ mmadụ ọgwụ, mana onye ọbụla gwọrọ ọgwụ enwe showdown. So ọ gị na ọgbụgba ndụ anyị na mmụọ ndị na-ejere Chineke na mmadụ ozi. Ị kwesịrị inwe mentọ, ị kwesịrị inwe mmụọ na-aba aka gị, ị kwesịrị inwe mmụọ na-aba aka gị. Ada agba aka achụ ihe na-ata alụ. Ị na-eme biznes, ị nọ na line, ị na-anọ ebe a ndị mmadụ agba ụchụ, ndị line ga na-ele, ị nara ele, maka na imere ihe ị kwesịrị ime. Ndị gị na ha nọ na line a na-azụ ahịa, gị nwa na onwe gị ịkpọsa ahịa, ịkpọsa ụla, maka na agbara ụchụ. Mana ọ maka na imere ihe ị kwesịrị ime. Ịbụ onye na-eme biznes, ịbụ onye na-arụ ọrụ, mana ị nwere mmụọ na-aba aka gị. Ịmụrụ n'ụwa anyị nọ n'ime ihe dị egwu na-eme. So ị kwesịrị inwe mmụọ ka na-aba aka gị, mmụọ ị ga-akụ mbamba. Ịkụọ ya mbamba, ihe ọpụta bụ na as long as ị nọ na mbamba ya, na o nwere ihe ọbụla bụ ajụ ihe mmadụ nwere ike ime gị. Ihe ị ga na-emedebe bụ onwe ka ihe si wee ihe ị chọrọ, ịbịa gbuoro ya, lụsị ya, nekwere ihe etu a ka ị chọrọ, ị nwere ike si ya oke ngwa n'ihi na-egburu ya ọkụkọ, ngwa ọ bụrụ na ihe etu a meere gị n'ihi egburu ya egbu, efu mmụọ apụọ, emere gị ihe yọrọ ya. Ihe na-achịkụwa bụ ịgbaji na nkịtị, na ike na-agwụ chi mmadụ mgbe ike gwuru onye ahụ. Ma akwụsị ebe a ka vidio ghara ito nnukwu ogologo. Onwe ajụjụ ọbụla ị nwere maọbụ ihe ịghọtasịrị n'ịkụzi ha nkụzi taa,
ma ọ bụ ihe ị chọrọ ịma ma ọ bụ na ị chọrọ isonye na ya bụ consecration wee sonata ngọzi n'ụbọchị ahụ bụ echi Nkwọ, send alụ meseji na 08057837672 Ugochi tubelu Oraifite. Ị ga-ejikwa afọ nweta na Facebook. Daalụnụ Igbo makanụ, anyị ga-ede ude. Asị m onye chụba anyị ya daa onye nkwuru. Eze-Ana efu na mba.